Yakwane. Okode. Badube. Mana weko si jebe mbumbuno ya makwani ba akoro. Aiva. Akasu si bodike. Okwono na akpa momzo no mokubo okwu okwanna. Badube. Maka no dogwo manya. Onye obu na onye Igbo malu amalu. Na asụsụ na omenala Igbo bụ nni anyị wusie n'ike. Ise. Onye agbakwa n'ọsọ. Onye ekwukwe n'okwu. Onye chọkwana ka anyị jụọ anya ajụjụ. Maka na ibe anyị na ọbụ na onye ọbụ na asụsụ Igbo ya nwụ n'aka ya. Ọ ma kwụọ ụgwọ ya ọkwa eziokwu. Itotu. Badube. A nọkwa n'ihe eri ọba ya eri n'asụsụ Igbo inugbo onu m. Maka na ibe ọbụ na na-eme n'Igbo na-adị m mma. Nye ka nke ntị eme ejidikwa Igbo mma ọkwa eziokwu. Igbo onye ọbụla tete. Maka na na-abịakwubekwu omenala nọ na-atọ m ụtọ. Maka ibe ọbụ na na-eme n'ụwa nwere ndị nwe ya ọkwa eziokwu. Ya ka omenala Igbo ji bụrụrị nke anyị ọkwa nne m. Nnọkọ asụsụ Igbo ọkwa eziokwu. Ọkwa ya na-asụbakwa Igbo ọkwa nne. Ọkwa bana abọbọ ofu Igbo ma bụrụ ibe mere eme. Nye ka anyị ji eyọ Igbo niile. Onye ọbụla bịa kene. Ije ọkpọ ga n'ọvute nya bụ ibe. Ọ bụrụ fọnk ije a n'ọvute nya bụ ibe. Ọ bụrụ oche ndị igwe ka ije a n'ọvute kenya bụ ibe. Ka eme omenala anyị ka ọ dị ụtọ. Ka eme asụsụ anyị ka ọ dị anyị ụtọ. Maka enwe ka anyị si nọrọkwarụ ndụ ọnwụ na ha anyị. Igbo bụ Igbo onye kpọrọ ọba ya okpokọrọ anagwokwo. Obodo bụ ebe ba ji dị ebube nke obodo abụ ha naanị da itotu kedio. Nnọkọ asụsụ Igbo ọkwa eziokwu. Ọkwa ọnụ ụsọ anyị kwube okwu na iwu ejighị anyị. Nye ka anyị jiri bịara anya bụ ibe. Maka ịbịa na Eko niile na ihe afụ anyị. Lagos Eko anyị nwere ngalaba n'ime ya. Ịbata n'Itali n'ihe afụ anyị. Enweghị ebe anyị anọghị na anụ onu m. Gbarata na Dubai ebe abụ akpọrọ ala bụ ọkwa eziokwu. Anyị na-eme omenala nke abụ emesie ike. Nganga gbuo m n'ụzọ onye akwara m akwa. Mana ịnekwa anya anyị nọkwa n'ebe dị iche iche akwado nya bụ ibe. Ịbịa na Anambra anyị jụrụ ejuo m. Enwee ka isi bi na-eji bata data ụmụnne m anyị jụrụ n'ime ya. Nke a na-eme nya bụ ibe. Ịbata na-abịa anyị jụrụ eju. Enwee ka isi jegharịa bata Enugu ị na-ene mmanwụ anya. Ị na-ekwudo oho. Kedu maka ndị Ebonyi njeje mba eje ọrụ. Ana m ekwuzi maka Rivers steeti ndị be anyị. Zuzugbe ndị Rivers niile na-emekwanye bụ ibe. Omenala ya dị. Omenala Igbo ya dị. Anyị nwere ngalaba ebe niile. Mana onye si na omenala eji aghado ovulu ọkụkọ ụzọ na-akpụ ụla. Omeye, onye ka ọdụ ka i kwuru ka o mere. Badube. Onye ke akọruo itotu.
wetele nya furu nya bive maka ndị abụ si na asụsụ anyị ya na n'omenala anyị ya na ya eweta ụka ti n'enu ya ka ha tọkọ nya bive pamalụkwa marụ omenadụwala gboo gboo ọdịbe ndị ọkwa eziokwu maka na anyị na ọba anyị ụka ji nwayọ ọbịala onwe ya onye ewekwe n'iwe ọ bụ ka m na-ekwuru onwe m anyị ya nọrọ n'ụba anyị ụka anabakwala onwe ya ọkwa nne maka ya ka omenala Igbo ya eji wee kwudosie ike onye ọbụla na-atawa kene onye ọbụla bịaba kene maka onye were nwayọ mezie ndị chi emezichie n'ike omezi na-echi enu mezie ndị mmiri ụzọ ehere onye ọkwa eziokwu ya ka anyị ji akpa Igbo akpọsiri ike onye agbazi n'ọsọ nke nwa bụ nke anyị nugwu onu m ọ bụrụ na ịbata na Facebook ya akwụkwọ anyị nugbo maka na anyị nọ n'ezumezu nọsie n'ike onye ọbụla nọ n'ụwa mara na-enwere ibo bịara n'ụwa ka ọ lụọrụ chi ya ka anyị ji akpa Igbo niile onye agbaji n'ọsọ maka na onye ọbụla na-asụ Igbo ekwusi okwu ike ya malụ amalụ na nne anyị ji ebururi ọgwụ anyị na-eri junye agwọ ụbọchị gburu gboo nga bụrụ ụzọ onye akwara m akwa totuo wee na-asị Igbo onye ọbụla tete ka anyị were nwayọọ mere nya bụ ibe maka na onye ọbụla nọ n'ụwa nwere ọrụ ọja bịa n'ụlụ ọrụ chie ya ka anyị ji akpa nwoke akpa nwaanyị akpa eke akpa ya akpa ahụ akpa nkwọ onye ọbụla bịa kene maka na anọkọ ọnụ anyị bụrụ ukwu osisi enweghị onye ga-ekesa na anyị n'ugwu onu m okwu ibi ya amakwa ma bụ na Chukwu ewerekwere nya bụ omenala dị anyị n'aka ọnwụ n'agha anyị n'aka onye ke ya ajụ ajụjụ onye ke ya akọziri ụmụazị onye ama ezigbo siri bịa ya ka eji ayọkwanụ nya bụ ibe wesi Igbo tete ọ bụrụ na ị chọwa ka ihe abụọ anyị wee nenecha anyị ọfụma na-asụ Igbo TV dịkwa ya enwezie ka isi jekọta ije ịbata na Facebook peji chọọ anyị ihe afụrịrị anyị n'ugwu onu m maka na anyị na-eme ife siri ike ndọdogwu nọkwa n'ime ya ka m ji ayọ chikere anyị nsi kama asụsụ na omenala Igbo ya na tiwa m ibe nji anyụ mere ṅụọ mmiri ya onye ọbụla ejebere onwe ya obodo na anyị ya bịa ka naba maka nnọkọ asụsụ Igbo ekwugwo onye wee sị na anyị niile bụ ofu onye aghakwana nwanne ya nke nwa bụ nke anyị nugwo nwata buru mmọnwụ ụzọ gbagbuo onwe ya n'ọsọ mmọnwụ eke o si buru ya ụzọ kwucha ezu onye alụ ọkwa eziokwu ogiribe ọgwụ obe ọkwa nne nye ka Igbo ya eji wee negharịba anya maka anya bụ na asị jide ka ije na nke ị na-eme dị mma ọkwa nnene Igbo na-egharị n'anya ka amarele ya echime mbụ na-asụ anya nni ọtaka agụ Igbo niile mmọnwụ anabagwo maka na onye ọbụla bela kwenye nwaanyị bekarị anya ọ dị ka ọ bụ ya gburu ya eji maka na mụ na enyi nwaanyị dị oke mma ịnụgwo ejeri ndị onu digbere na ube doro alụ nsi ogbunyụọ m anya o jekwa omume mana nwoke ụga bịara ka ọ bịa na be anyị ka o rie ife dị mma o jikwa ube bịa ebe ahụ ọ bịara bịaluo onye bụ ife a na-ahụ ubenu na-ahụ ọka n'ọkụ ọka na-ehe ube na-ehe kwakwakwa nwaanyị furu ụzọ ọtanite nke nwoke na-atakwakwa ebe a bịara tatanya bụ ife ahụ were ka daa na mgbagada nwaanyị gbaa nwoke dụwa n'ufu kpọọ odogwu ya si ya kwadobekwe na egbe adabagwo nke agaji ọrụ ya bụ ife itotu mmanwụ anao nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo nnọkọ asụsụ Igbo na-asụ Igbo na-asụ Igbo anyị bụ ofu biko sonyela anyị n'ọgbakọ iru akwụkwọ nke Facebook ma binyekwala anyị aka na YouTube na-asụ Igbo TV anyị na-echekwa gị